Izu. Ako kwa kapes ne boso. Abu Njideka. Da nge mwa nwa. Ako ka be kwa ne boso. Abu Njideka. Achola mi ma, achola mi ma, achola mi ma. Achola mi ma. Biko happen him. Isi ga happen mu. Aba mego. Apa? Chuma. Ebugoni. Akaya ducha. Akaya ducha. Obi roga. Aba me ba ida. You
monya boto monya bobi monya boto biko na monya ko biko na biko na I got talk one we me find the money slowly I got talk I get to let him fire by your Kusara ebelebe kwamu bamba bamu ewu chimo yazamo sama phone ona aba ne make it ora ka we fi sama phone mutufo no wori fenge me mbizu ifizu merem ka nju kwali iji izu ugwo ejiro m izu ugwo eze mo ife butere m na ebe abuna acho ka izigara izu piti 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 acho ka izigara ye piti piti acho ka ime izu ko mata na mu wo okute ndị Igbo obiri dike kanala onwere onye ọbụla nwere ike ịbịa bamogo ganararị zigaria nrịarịa dị n'iche n'iche zigaria kpịtịkpịtị zigaria ife ọjọọ niile ihe iji eburu dike zigaria ya ka ọgwụ dị ya izu ga-akụtarịrị ehi wee bịa oge gburiri m efi oge gburiri efi maka ife o mere izu ga-eje ihe ahụ wee bịa eba bekele gị yogwe una anu gi foku mana sina okirikiri ka na wuko ose ma ana luko ose enu ezo wata ni si anya gbu okenye enu ngwungwo na ngwungwo mege ne ocha ya anya onye wizu ya ya kana anya hai omakwa ni inwe udi ka mmadụ na oyi ogwe hai n'obodo a nwa okwute ndị Igbo ege izu ihe obiri dika karala ege izu ihe is not for gini izu eto bụ na inwe obi ka agwa n'isi anya ọbụla inwa okwute aka n'obi okwute ndị Igbo aka n'obi izu amezigari gị ara pete bache ya ị ga na-agwa ya n'ime ahịa izu weli ya na oye weli ya na afọ weli ya na akwọ
engi ife nchi gwa na bụ na nye mi ụbọchị ịtọ ụbọchị one ịtọ ka ime gịnị ị ga-afụ izu ka ọ ga-esi chiri akpa n'aka na-agbagharị n'ime ahịa ihe gwa eze m anụgo m ife ọ bụla ịma na bụ ife izu iji gbagharịa wekerie azụ mụnwa bụ okwute ndị Igbo akpatara m ego echizuru m echizu gịnị ka iche na izu ga-emere m ego ka izu ga-enye m Chikwunna goziri m Osebụrụwa goziri m alụgo m nwaanyị mụta ụmụ ejikwa ụmụaka abụọ n'azụ izu alụbeghị nwaanyị izu amụtabeghị nwa ọ dị ka nwụta nna ọ bụ okwute ndị Igbo ga-abịa ịnara izu ego ihe tiwa bụ na emesịa bụ na ife nche niile ihe ogwe tọrọ ga ọfụma ị ga-anachite azụ bịa ga-ekele ihe ogwe izu ga-egburiri echi izu ga-eweta ihe ogwe were ya Eu vi como aonde? Nesse esse cara não abre mais vizinho. O que falou com a Nite? É o que falou, deixa eu pôr um coelho aqui, ó. Ah, nele não pode tocar não. Bom. Olha. Dá lá para. Até já meio que é. O que é que é? Oni furo na mnerini. Yijiro anya ke funa mnerini. Chero abu ni manche mbiko. La. Imecha gate stars go. Kam di chihe mneri go first. Ụmụazụ ndị azụcha n'ọrụ oyibo na mara ihe. Nwere ọzụzụ. Frọkọ. Ok. E aí, vó? Onde qualquer um filho que tá com café? E com cucá? Moço, um filho mesmo. Que coi haga conta? Ogo gini? Oge, quem for? Hey, ne koge wam nenu. Oge wam no nenu. Hey. Oge quem for? Oge. Quem wam é kwa ni aka o. Ha, kim gemizina. Oge. Ma kwa. Libano ni e tabelo ni. No bozi nke nni ka na-ekwu. No bozi nke nni. Biko. Ọkwa ihe ma mpene ị ga-eme bụ na ị ga-agbalụ n'ọsọ gawa na nke ihe ogbe ka ịma ma ọ ga-ya lụga aka. Nke ihe ogbe. Ogenye ụmụaka. Biko, nedoro m ka m gụọ mgbọrọ sọ ga nke ihe ogwe. Biko m na-anata na nedoro m anya biko. Nedo gịnị? Mụnwa. Nedo. Ihe ma amara isi ego nwaanyị achọ ka m bịa bụ negodo. Mmadụ dịka na fegolo sị m na m bịa nedo. Obodo bịanụ! Oge nọ n'elu! Nekwa n'anya! Nekwa n'anya nụ! Ifuzi ya? Mebe. Kaya ka nasponde na ya litizen. Ando tudo. Emetukwana imagine ile so ki so ligo. Oh, Eziem game na amon kono n'elu. Ihe ogbe enyi m. Awọta ozi nwa m ka nọkwa n'elu oge echi nwa m nọ n'elu. ga kpọrọ n'ihe ogbe. Cherugodo
m ga-achị azụ. Ese Cheru biko mụ na-akwado ịna. Cheru biko cheru ka m ga-achị azụ ka m gwa ya na ọ ka nọkwa n'elu. Ọ ka nọ n'elu. Ihe onye ma ọrụrụ ọrụ. Cheru nweta obere ndidi just tutu m obere. M na-aga-achị azụ. Gawa n'oge na. Kita. Hey! Oge n'elu. N'ebe ọ na-anya. Izuna from nanya. We found out about this so. Hey! Monkey kata bo wa mobi. Binizuna sem na meru ro toto ma bobia. Na meru be uma bobia ndi na akwu. Didi ka Chioma. Hey! Chioma kwa. Apu izuna ma. Izuna ya o. Apu ha izuna o bi nanya. Chioma bi o yo nanya pi izuna. Mana anguru mi izuna nanya. Apu izuna. Anguru mizuna n'anya n'obodo anyị ga-afụ ụmụ okorobịa chọrọ idete gị anya sef. Hapụ izuna, hapụ ya. Izuna ooo. Hapụ izuna. Chioma. Chioma. Agwara gị hapụ Chioma. Chioma. Njideka hapụ Chioma. Nọ na Chioma ebidogo ọrụ yiba since. Hapụ Chioma. Hapụ Chioma na izuna. Hapụ ha. Hapụ ha. It is not just n'ihe onye ọzọ soro ihe nke gị. Hapụ ha. Ndidi ji ọgwụ. Ndidi ji ọgwụ. Ndidi bata. Bata mụ na gị ga-ewe ihe. Bata taa. Gasike. Ihe ogwe. Why? You don't get why you me. What you don't need? What are your way? Eke. Oye. Ako. Ngwa. Oge. Ọ bụ na aka gị dị ọcha. N'ime ọrụ ihe na-eme iji nọ n'elu. A ma akpọ ya ugbu a. Ka isi n'ebe ị nọ gbalata. Kịta. Oge. Gbalata. Oge. Gbalata. Ọ ga-agbadata. Mana ọ gbadata oge ihe ọjọọ ome. Ọ bụrụ kwuputere ya, ọ ga-anwụnye n'ebe a ọ nọ. Ọ ga-anwụnye n'ebe a ọ nọ. Ihe ome ọ na-ezube. Oge, a sị gị gbadata. Gbadata oge. Hey!
Ibute ihe ọjọọ ime. Kwime. Ọ bụ na ikuru ebe ahụ maka ị ga-anọ wee nwa. So, kwime kịta. Chineke. Hey! Ya no do abie meri ya. Hey, nwaanyị na-amụ onye ozi. Hey! Ọnwụ were ego wee si na Chioma azụ ya bụ oshi. Biko gbaalụ m. Hey, Ogoju ya tupu emu. Nwa iwere ọjọọ obi. Ịdị amụ nso obi kpọgị nkụ Ogechi. Hai! Ekwenu m olekwa ọrụ obodo ya tupu emu. Hey! Iwere ajọ obi oge iwere ajọ obi. Iwe gba nnọọ nkịtị ewerụta ya wee gbacha nwa ọkụ. Adaka nke ọgbọ hapụgodu nke ọgba. Hey! Ọ gịnị mere? Ị ma chọọ enyi gị nwaanyị? Nke a si zuru ori agbara ọkụ. Hey! Ị ma na Ogechi bụ ihe zuru ori ya? O ji ọnụ ya na-ekwu ya ebe mmịa na-ele ahịa. O ji ọnụ ya na-ekwupụta na ọ ya nwazuru oyi. Ọ na-ekwu o were ọnụ o ji eri ji. Chai! O ji ọnụ ya na-ekwupụta na ọ ya nwazuru oyi ahụ. Eji wee gbuo enyi m nwaanyị. I ga-aga mee ka ndị obodo mara. Ma tupu anyị na-aga, achọrọ m iji anya mbụ ya were ntị m nne ya ịhụrụ nwa ahụ m egbu ya n'aka. Ya ka m nwubere aka m ga-eruriri ya n'ahụ. Na-eji aka tigbuo ya. M egbu ya n'aka. Tiwe n'ukwu ka ndị Hey! Did you go more? Did the Batawa? They nakun. Hey! Njideka one day wine. Get one. You get the bottle to give me. Hey! Ah! You know I'm going to get it. Eh? One day, one day. Ask him, Ganga. I can't pass by now. Must be on you, patch wine now. Okay, better. I get back to you now. Where? Guys, better. I got
ọsọ okporo anya ya zimbilite ọ ayịyọ ka ndị oge echi bụ sọsọ ofe anya m ji ahụ ụzọ biko achọ m ka a gbuo ihe ihe ọ bụla si m just one ihe ịchọrọ nwa ozi ihe ọzọ ịchọ sọsọ ka mụ na gị hie ebezina jee chie ya bịakwa anọ m n'ahịa ọzọ chọkwa ịbịa na mgbede anọ echi ebezina kwa ihe niile ya ka m jee chekwa ya echi sọsọ abalị n'abọ onye mere m ji sị ka m bịa hụ gị ma ị ga-anọ na iyi ncha baa gị n'anya kịka onye na-emeghị ihe aka ya dị ọcha ga-eji anwụ ọnwụ na ihe ọ na-amaghị isi na ọ dị ya onye wunu onye mere ihe emecha kwupụta ọha niile amara na ọ ya mere ya ahapụ ọ na-akpagharị n'obodo a ahapụ ya ọ na-agagharị n'obodo a onweghị ha chọrọ ime ya asịkwa m ka m bịa gwa gị mụnwa obi adịkwa m mma mma ọ na-eme nna ahụ ya ngafee ya ọ na-adị m ka si weta ya gbajie ya ịmara ihe ga-agwa ndị tugwa ha mara ka ha si pụta ha si gbuo enyi nwanyị ha jikwuru otu a gbue na ọya nwa bụ onye zuru onye ahụ kịta ka ga-esi onye chere ịlụ ahụ ịgba nkịtị na ụwa nke atọ gbuo n'onwe ya ọkwa ụwa ọma ka nnọ ya nka ndị di njide nke nwanne m eti gị mmiri ji asa arụ mụnwa ji esa arụ itigoro mmiri ji asa arụ ezigbo nwanne m daalụ Chukwu gọzie mmejesa arụ imani ahụ mere m njide na-eji isa arụ ka nwụsa mmiri njide ka nwanne m Chineke daalụ oge nwa m ị nwere ajọ ori lekwe n'oge nwa m si na ọ dị ezu ori iwu ezu ori nwa obi tara gị mmiri oge nwa m ewe gbanwe obere nwa ọkụ oge nwa m ị nwere ajọ obi ọ bụ na ịkọta iwu isi gị buru ya ike agwụgwọ m agbalịala m ike agwụgwọ m ekwela Emeka nwanne m agwara m ya na ide ezu ori ifere uwe megbuo m oge nwa m itere m ure n'iru ụmụnkwa m ihe m ga-eme agago m nke iyi ogbe ọsị m chụọ aja ma enyecha ya ọsị m nye ọkụkọ enye m ya onwe ọ dị ihe na-aga nke ọ bụla ikote were isiri gị wee bule ị ga-eji isi gị wee bụrụ ike agwụgwọ m
ike agwụgwọ m oge nwa m ike agwụgwọ ka njegodo nke iyi ogbe Ndidi yiptere m akwa m. Ọgwụ Paris na iwe akwa. Ndidi yiptere m akwa m. Ndidi yiptere m akwa. Ndidi yiptere m akwa m. Yiptere m akwa m. Yiptere m akwa m. Yiptere m akwa m. Onye nwaanyị chere na m pụtara yiptere gị akwa. Yiptere m akwa m. Yiptere m akwa m. Ndidi yiptere m akwa m. Yiptere m akwa m. ya mgbe ahụ a ji wee gbachie ụmụọkụ Ogechi nwa gị Ogechi nwa m zuru osi eji gbachie ụmụọkụ ọkụ ifugo mgbe bịara shọpụ yi ọkụ ịma ihe na-agwa m ịchụ m dịka onye ara ekwukwala ka izunu nka nsogbu ụdị lekwadị m anya ahụ lekwadị nwaanyị mba ana m aga ọkụ chọrọ ka onye ala ịchụ ka onye ala ana m aga lekwadị m anya ahụ biko meziere m ebere biko oge ga-ezi ka mmena achọrọ m ka inyere m aka ka anyị buga nke iyi ogbe mba ajụ m ana m aga biko zienu biko lekwadị onye ahụ biko zienu biko ngwa ka anyị gaba aga Muna ikosi na-emekọta ihe ọnụ. Ịma Chukwu midewere mụ na gị anyị pụta ofu ụbọchị. Ịchọ ka mụ na gị akwa alụkwa the same deal. Mụ na gị ga-alụkwa ofu deal. Mụ na gị ga-alụ ofu. Mụ na gị ga-adị na mma. Hey, ime onwe gị tisa mụ na gị na-abụ. Enweghị gị tisa anyị na-abụ. Ezigbote nwanne m nwaanyị. Nwaanyị ọma. Nwaanyị na-emeri ihe obi na-atọ m ụtọ. Nwaanyị ọma. Hey, nwanne m nwaanyị. Nwanne m nwaanyị akpọ. Ndị na-amasịkwa mma mgbe mere na anyị ejeje gwuo mmiri. Igwe na ọpịa ya ụtara abịakwakwa na ya anyị jee anyị bụcha mmiri anyị pụọ njeje butere gị n'ihe ọ bụ ihe eri nwaanyị ọma nwa mara mma nwaanyị ọma nwa mara mma na-asị m na onwe ya ga-ekewa mmadụ. Gịnị nzikọ na o ji eme otu mgbe ọbụla anyị na-alụso nwoke mbọsị o jidere m n'izu ka o wee gị onye kọrọ ya na ọ fụrụ mụ na ezinụlọ n'anya. Mba o wee onye ọrụ amana m njide ka nwanne m ọ bụ otu o si eme. Ọ bụrụ na ọ chọpụtago o kwesịkwa ime n'ihe ọ bụghị ya nwa ọ bụghị ya ọmụba nwanne m
Izuna ukwukwara m n'anya ihe ọbụla ọ ga-abụ ya bụ afọ Izuna. Onye na-anwụ anwụ. Ogechi ọ bụrụgo oge oshi na nsogbu adịrọ kedu ga-esi bue na Izu ihe ogbe ọ gịnị na-emezi Izu ka dị ndụ ọhụbe Izu bulusi menu yochacha m nenu wee maa m n'ala nọkwa n'ime bulusi menu wee na-aba n'oge eji aka wee fesisi m afọ ọnụ ma wee gbara wee gaa n'ike ihe ogbe ka o gbuoro m Izu ekweririza anwụ anwụ ọ pụtazi na chi Izu na-ekpeziri karịziri chi ihe ogbe ka ọ pụtazi na ihe ogbe arụtazi ya so ya rụọ Izu chọrọ m okwu ihe ogbe wee kwee m kwana ọ ga-eme Izu ala agba Izu kama na ọ ga-egbu ya egbu mana ọ ga-eme ka ala gbaa ya ma o mee kpịtịkpịtị awụsisi Izu n'ahụ ọ ga-emezi Izu ka ọ kpụtazie ehi na-ekenesi ihe ogbe maka na Izu ga-egburiri efi o wee bụrụzie na Izu dị ndụ Izu aya ha ahụ Izu na-agaghị ebe ọ bụla ọ chọrọ ịga ihe ogbe wee malite wee na-elezi anya mmiri mazi ihe ogbe ọ ka na-alụzi ọrụ ka ọ bụ Izu gazi ga enyezi ihe ogbe aka azụ ka ọ ghara igbu ya o nwere ka ọ dị iji ụwa nwetakwa ka ọ dị ọ ga-abalụ gị ihe niile isi mmegbu emechala m ha lekwa ya ọ ka dị otu ọ dị ya ihe i nyere m ọrụrụ ọrụ ma ncha ife mmedu ka ife ihe ogbe ka ife ọ dịkwanụ na mma ka ife ihe ogbe gwanụ m biko anụsigo ife mana m ga-anụ maka ọnwa taa mana a sị na ife onye metalu ya were isi eme gịnị nje onye metalu isi abụrụ imete mma ya soro ihe ogbe kpọrọ nwa gị kenaba ihe ogbe biko ugbu a ayịyọ ka m ji wee bịa biko nyelu m aka isigo m weta ọkụkọ ewetago m ọkụkọ isi m mechaa ihe ọbụla emechago m ya ị na-achịkọwalụ m na onwe ihe ị ga-enwe ike mee nwa oge echi nwa m nyelu m aka biko ọ gị maka mma nyelu m aka onwere ife m ga-emezi ọzọ m na-anwụ anwụ ịchọka tinye ya ekpenta n'ahụ ihe ogbe biko zienu ọsọ oge echi nwa m na-anwụ Chineke nna o biko nyere m aka ewo obi n'igwe nyere m aka oge echi nwa m chọkwa ịnwụnarị m biko nụ ndị obodo bịanụ biko nụ nyere m aka oge echi biko tetenu ihe ogbe biko nyere m aka biko ihe ogbe biko mebere biko mebere
Isu. Lekime. Hey, Isu. Lekime. Ayo. Sekarang aku turun dulu. Lagi bisa. Oh beribu. Abang kau nak dia geman. Juga udah kau magi apa? Nah, una de ukanu mana, umu kule bade uma. Ini sini. Não becaya kira chana. Ai de uma. Quando you do this safe. Ini mere mbose to na. O batana wa mo na won ni to ya na. Gi me to kwa ya kana fu. Ozugo, tira cha pezinho. Mano. Izo. Papo bico. Chineke. Ife
ife a nwere ka ọ dị m ga-aga na nke ihe ogbe ife a nwere ka ọ dị m ga-amalịtara ihe kpatara isi ụmụazị na-abụ afọ kwuchisachara onwe ha n'anya ji wee bidozie onye alụsị onwe ha ọgụ na-etizi onwe gị ife onye ọjọọ mana ndị nke bụ na zo nwere ihe nsogbu isokwa ọ bụrụ na mmadụ jiri mechaa na-ajụ mmadụ na-edogokwa nwaanyị na nka ịgbakọ mmadụ na ọ bụrụ na mmadụ achọrọ iji ịlụ nwaanyị ọ maka ego yọtago idogodo kpọmkpọ egodo ụmụazị secha ịlụ nwaanyị iji lewe lụrụ nwaanyị Okay. Oh, my Jima. Oh, good. Oh, I'm not going But this is not 1 year in car.
mana da ko kare bayana mu ya be ko da na busa ko da na so to mana shi muna na shi ko bayana mu ko biko acho ke zaba ancho nga mu kusikia mu ke na ko zo yo mu cho mi yo mu cho mi chuma mu ifuna ya mu unagi gebio chuma mu ifuna ya mu unagi gebio izun nodogu woke di mma ewo unagi gebio Malisha. Hey, Makasi. Hey, Sokasi. Ito bugomo. Hey, Otomo. Hey. Ele bugwe mo. Eh, Sokasi. Nki bia fu mo tata, eh. Naba muna Jebe naba agai machupugio Jebe naba agai machupugio Kife buteli o mali chanwa di kaina kiyogwe Nwanne m nwanyị na-ara m obi m Nwanne m nwanyị na-ara m obi m nwoke na-eme m ihe obi aṅụrị nwanne m nwanyị na-ara m ya ihe ogwu ka ihe a ga-eme ya nwanne gị nwanyị na-esi anya wenaligo onye ifo n'anya ihe ogwe ị na-anụkwa ife ọ na-ekwu ihe ogwe ka ihe ịchọ ka eme ya achọ m ka ọ gbaa ala achọ m ka ọ wịa ala ọsọ ala ka ịchọ ka ọ pụọ achọ m ka ọ pụọ ala Yowe, ọsị ọchọ ka nwanne ya nwaanyị pụọ ala. Kedu afọ nwanne gị a? Afọ ya bụ Ndidi. Ihe ọkọ na-agba anyị, ebe ọ bụla ị nọ, Ndidi. Ebe ọ bụla ị nọ, ara sobe. Olugo. Mwana. Uyi yogo. Osi. Niga na ti yogo. Osa. Yogo. Igebe ku ya. Ngebe wu ya. Baba. Godi. Yogo alugo di ya. Huh? Yogo.